nke bụ eziokwu bụ na ọ bụrụ na ị bụrụ a pastor na-alụ na nwee chọọchị ma ọ nwee ministry, ego a na-abata na ministry ma ọ na chọọchị gị, ide nekata ndị gị na ha na-alụ ọrụ aha n'ọta anya, ide nekata ha anya, ọ ihe jọgburu onwe. And ọtụtụ ndị pastọ na-emie, achọkwa m iji ohere agwa ha n'ọkwa ajọ ihe ka ọ bụ, maka na ha kwesịrị iwepụ aka enwe n'ofe mgbe ụzọ ka dị nso. Ajọ ihe ka ọ bụ. Ọ bụrụ na chọọchị ka mepere ọfụ ma ministri ka mepere ọfụ, ego adịrọ, ndị a na-eti egwu nwere ike ghọtakwa, maka na ọ bụ ha niile ga-aghọta, mana enwe ndị nke ga-aghọta, ndị nke bịara ikpere Chukwu ebe a ga-aghọta. Mana ebe ọ na-ajọ njọ bụ ọ bụ na ego a na-abata sọsọ naanị pastọ nwe chọọchị ma ụkọchukwu nwe chọọchị a na-eri dị ego, ọ ga-enekata ndị ya na ha na-alụ dị ọlụ ahụ. Kwe mana ndị na-afụ ụzọ, ndị amụma enwekwa ike igbu amụma na ọ bụ na egwu adịrọ. Egwu na-akpọnite mmụọ onye amụma, ewee gbube amụma ahụ. Mana ọ bụzie na ndị na-akpọnite mmụọ aha kpọtue n'igwe, ihe emewe na ministry o mewe na chọọchị, o mechezie ihe enwetara ebe ego ekwesịrị iji na-enekata mmadụ niile nọ n'ọta aha na-arụ ọrụ, ihe eji enekata ha anya, ofu onye ewere ya tinye na ọkwa ajọ ihe Adịchukwu ga-ajụ maka ya.